na ị nụrụ nwaanyị so bọsị ijele ịgba nkwụ nwaanyị like unu gbasara nkwụ wee gbaa akwụkwọ ọ gọrụ nwoke wee bunye gị moto ya bunye gị na nwunye gị moto and ife edelu na moto afọ bụ Mr and Mrs afa gịnwa bụ nwoke o wee bunye unu moto afọ so i wee bata wee na-eyuzi di moto maka na gịnwa na-eje ọlụ na-eyuzi di moto na-alụ ọlụ na-eyuzi di moto na-alụ ọlụ na nwunye gị na-anya kwa ọmụna once na wa and ihe anụnwa bụ di only moto unu nwere so gị na nwunye gị wee mesie wee so okwu wee gbasaa moto afọ kedu onye nwe moto afọ ebunyela unu bọsị afọ unu gbasara akwụkwọ ede Mr and Mrs afa gị onye nwe moto afọ ọ gịnwa ka ọ nwunye gị ọ bụrụ na nwunye gị zọba moto afọ si gị bunye enye na moto nne na nna ya bunyelu unu mgbe unu gbara akwụkwọ ọ dị right ka ọ dị wrong ọ bụrụ na ị na-alụ nwunye gị moto afọ maka na ọ gị bụ nwoke and na ọ gị ka enyere chi do na edele Mr and Mrs imela achọ ife kedu onye nwe moto afọ mgbe unu gbasara ike gwụrụ chai ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ